Igbo bụ Igbo, ekene m unu. Mụnwa bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ osisi. Ịtọrọ mmadụ na anụmanụ na ọbịbịa ụwa. Chi gbochiri gị ije n'ido ụkwụ gị n'ime ala. Anyị na-ekupụ, ị na-ekuru. Ihe metara bụ isi ndụ ihe na-eku ume. Ịdị n'igwe, iburu ọhịa, osisi, ịda dimkpa, ụmụ mfekufe, azakọ n'elu gị n'ukwe. Ikuku kube, ijiri nwayọọ derebe egwu. Okporo gị na-achakere osi ite ọkụ. Ekwuru na ọwa mbuze ike ya na-ada. Abụba gị dacha ịmụgha osisi. Nwata mụba elu ọrịba gị. Oge gị zuo, egbupụ gị ma ọ bụ ifejie. Egbuo gị kpamkpam, egbuchapụ ndụ kpamkpam. Osisi, ka m kọnye gị otu n'ala taa ka m zọta ndụ. Ka ọ dị n'mgbe ọzọ.